Nkwamanụ Amugochi tubelu Oraifite. Tata bụ nnukwu ụbọchị maka ịchụ aja na temple. O nwere onye ihe ọma mere, o wee sị ka anyị gbuo ebunọcha wee mee Thanksgiving. Daalụnụ. Ụtụtụ ọma nụ. Tata bụ nkwọ. Anọ n'ime temple. Ugochi tubelu na temple. Tata bụ nnukwu ụbọchị na Ugochi tubelu na temple. Maka na taa anyị na-egbu ebunọcha iji kwe ekene the entities of powers maka ihe ọma ha mekọkwara n'isi iso a. Ọ eburu iji wee nye ekene maka ihe ọma dị iche ha melụ. Ofu onye n'ime ndị tụrụ mmụọ anyị ji apụ apụ mgbamba ofu onye n'ime ha maka ihe ọma o mere. Ihe ọma o melụ biznes ya dịka nsi wee kwuo na o nwere ndị na-abụ ọtụtụ ndị mmadụ ha chọọ ime biznes ma ọ na ha chọọ ka ọrụ ha kwụọ ha ụgwọ, egbuoru mmụọ na-apụ apụ anụ ka o jenye aka tinye aka ya biznes gaa nke ọma. Ihe anyị ji si ya bụrụ ndị na-esepụta testimonies, mana nke a maka na ọ bụ ihe ọṅụ ebu na ego m abalị ya. Onye alụ ụlọ ọrụ ya wee kwụọ ụgwọ ndị ya na-eme ka biznes ego wee sụọ, o wee sị na ya ga-emejupụta nkwa okwere mmụọ na-apụ apụ na-aga egbu ebulu. Ọ Thanksgiving ka anyị nọ taa, a ga-eri ṅụọ. Ọtụtụ ndị enyi ga-abịa na Ugochi tubelu na temple bịa soro anyị rie wee ṅụọ. Ndị ọzọkwa dị iche iche ọrụ ha kwụkwara ụgwọ na ebere nkwọ ọbụla anyị na-enye oriri Thanksgiving. Ebere nkwọ abụna nkwọ ọ ga-enwe onye anyị enye Thanksgiving. Anyị jekwagoro ebunu gboo. Ọwụ ka efu uru ọ bara imejupụta nkwa, and etu o mejupụtara nkwa, more money, serious money, too much money is coming na abịakwa n'ụzọ ya. Anyị na-achọ ka anyị malite nya bụ ọrụ. Anyị na-anya na background ị ga na-anọ ọnọ n'uri ebunu anya wee ebunu anyị egbu. Ya gazienụ amesịja emesara aka sienụ. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite nwa Adama. Anyị na-akpụ alụ. Anyị na-akpụ alụ. O nwee ihe ọbụla ị chọrọ ka enyere gị aka rụọrụ gị ọrụ mmụọ, ka mmụọ na-apụ apụ enyere gị aka na biznes ị na-eme ya na ọrụ ị na-alụ ka ịpụta ihe maka na ada oke ibe na-agụ akwa. Sendịara m meseji ma ọ nwee ihe ọzọ na-agbagwoju gị anyị n'ọdịnala Igbo. Sendịara m meseji, aga m enyere gị aka. 0805 78 37 672. Ugochi tubelu Oraifite. Ya gazienụ n'ọfọ. Ọja ka anyị na-achọ ka anyị waa mụ Ugochi tubelu wee na-ekwubi okwu si na ihe ọjọọ ọbụla anyị afụ anyị na anyị ga-ejere obodo na-arụ obodo na-asị onye chụba anyị daa, na-asị nọọsụ ihe ọma ga na-emere anyị, na-agụ ọfọ n'isi ndị niile kụrụ mmụọ anyị kwụrụ ụnụ mba mmụọ na-apụ apụ. A sị na ọmaka ga-emere ha. Ndị na-achọ ego, ndị na-achọ favor, ihe ọma niile ha na-achọ na ọ ga-eru ha aka. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile anyị lụrụ ọrụ ka ihe ọmaka mere ha ka ha pụta ihe ka ha dee ude. Na-agụkwa ọfọ n'isi ndị niile kwere nkwa dị iche iche na temple a ka anyị na-asị na ihe ọma niile ha kwere na nkwa ya emezuru ha, ihe ọchịchị obi ha niile ọ emezuru ha. Na-agụkwa ọfọ n'isi ndị niile gburu na anụ. Na-agụkwa ọfọ n'isi ndị niile na-echebe ihu na east wee na-elote Ugochi tubelu na temple. Na-asị ka ha ketakwa oke na aja niile a ga-achụ n'ụbọchị taa. Na-asị ka ihe ọma dị iche iche mee ka anyị dee ude, ka anyị pụta ihe. Anyị gbuo n'ihe anyị ga-egbute mgba, igbo na-aza ya egbute mgba, igbo n'aka ndị egbute mgba, igbo n'aka ebe anyị egbute mgba. A sị ka ọmaka meela anyị onye chụba anyị nya daa, ka anyị jere obodo na-arụ obodo. A sị nke ihe ọma dị iche iche meela anyị na-etu anyị si wee gụ ya ka ọ ga-esi wee mee
na-asị onye wetara ebu na anyị ga-ebute ata wee kere ụlọ na-asịkwa ụlọ gọzikwa ya gọzikwaza anyị nwa ndị na-arụ ọrụ na tempụl oru mmụọ nnụ mmụọ niile ndị na-arụ ọrụ na tempụl ka ụnụ bịaka bịa soro wee rie sorokwanụ lụọ mmụọ niile na aja na eke na nkwọ bịakwanụ ka ụnụ bịa nara oke oru mmụọ nnụ mmụọ niile entities of powers nkwi mmadụ gbaratakwanụ ka ụnụ bịa soro rie sorokwanụ lụọ na-eto a si wee gee ka ọ ga-esi wee mee n'aha Chukwu okike abịa ma ise ka anyị jezie anyị gbadara n'ebe anyị ga-anọ ugbu a ebe nchụaja dị ha na-ebe nchụaja ọfọ niile anyị ji alụ ọrụ ebe a anyị arụ egbunye ebe ahụ na ndị ọga na anyị egbunye ya dozie